eji kpọkọta anyị ọnụ. Ọ kpọkọtara anyị oge ebe a lụpụtara na ndị anọ dị ebe a. Ọ bụrụ anyị na ọsụsọ na-alụso onwe anyị ọgụ na-emebi oge anyị. Ọkụ na-agba n'ụlọ na-achịgharị oge. Ọ anyị nwasị na ama nwere ozi ọgwụ igwe na ọsụsọ ofu igwe ka anyị ga-eme. Ndị na-egwu igwe na-agụfa chere ntịrị Chukwu na igwe nke Alechara. Okọta ndị igwe elu nzu na eze nwa na nke agbakọ ya ọbụziala ofu igwe na-alụ ụgwọ ọrụ nwere ọzọ ọgụ a na-anọ. Etu a anyị si na ọ ga-adị n'ife niile anyị na-eme. Ka nna m si anyị nwa nọmba 1 na ada agba ịbụa na ada arapụ oke enyi na-ekele oke mgbe ma arapụrụ oke enyi na okwu na-agba abụzụ. Etu a ka nna m fasị ugbu a. Etu a ọrụ mbụ ka nna emejụta na-edo maka nna m bụ ezigbote dike ọgụ. Nna m amadụ asụ ahụ nke papa m nke nne m amadụ were ọmụmadụ nọchite kefacha niile ndị mmụọ afọ niile ọmụmụ mụnwa na-ekwusi fanta niile. So nwere ka m nọ ka akpọta ife na-eme etu o si dị na mbụ oge si gawa n'ihu. Abịawụrụ m na Disemba maka na ala adịra m aka enwedego m onwe m. Esi na a ga-abịara dịka na nyere nne m na nna m na nna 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 anyị n'ọkọ election etosi ime na Disemba ebere. And unu amago na Amerịka ma na Naịjirịa mbọsị a ga-eme president election a na-echenji ime na Amerịka. Etu aka dị ebe mbọsị a ga-eme gọvanọ election a na-echenji senate election, congress election. O nwere onye nwere right ichenji date ọ bụrụ na for election step by that. A ga-emerịrị election. So ebe ọ na-emere election enwezie the interim group which is fine. Ndị niile nọsị ya na mmụọ akara aka fanwe bọọlụ fanwe sochi fakụchara akwụkwọ. So interim committee si kwado fakụba ọrụ fa na-alụ onye ọbụla kwado fa mụọ agwabụgo na mbọ ọ bụrụkwa sọndị ya nọ na executive. Every ward chairman ga-alụrụ ya ọrụ ma secretary ma treasurer ọ na-enwere ọrụ ekpukwu. Ana m etikwa mma na akwa ana m abịakwa aṅụrị na-apụtara enwe mitin na-eji ị ga-ejeriri mitin na ọnụ ijere akwakwe nna nna anyị ka anyị bịa ebe. So onye try remove change election remove election na mistake. Ọ bụrụ na ebe onye dịka mụnwa nọ ị ga-abịa na-ebugharị election na Amerịka na-ebugharị election ọkwa Trump try eme ihe ahụ na Amerịka. Ọ try ebugharị election eme ihe ahụ ị ga-ebunye apịrị ebuku Trump. So okay, at the right time I can make the election based on government laws and rules. My locals do what they do in the election. For everybody, when you want to participate, when you win the election, when you hit the money, it's all matter of rule of law. And I have only one back and money is with them. Change not going to buy all over it. You can change the rule, change the law, change the election. They don't give you. And I'm about to know about sort of as the mother go, I am my. So if I'm not going what they got me about what I knew. So was the election, they do. I brought the experts in the election. But when you come, now they can become an election. So, okay, when you're not going to go, what I got better, I got different fair based on quality, based on production. Based on fairness. What they get better change rules set along. What they get by you this. No, what I not even my right. What do you play? When you try me, when you can use I'm not got to go to the name and get into your kind of court. So I took an name, it was in one. I can't remember it. What they get with them, they take up in the chief. Ndị ọrụ ndị ụmụnne nwere ndị Abagana niile
n'obi so abịago m ịlụ ọrụ aga na-eme ife ka anyị bụ nọmba 1 ka anyị karịsị obodo niile. Hallelujah. Anyị na-eji ihe ga aka ka anyị wee soro ndị ilo anyị niile dịka ndị ugwu na-achị nara anyị ya na ndị Enugu na-achị nara anyị. Ọ ihe ifele ka ọ bụ ụdị ife a na-eme oge nna nna m ha maka nna nna m bụ ọrịa ekenye ebe a ọba wee jiri ndị Enugu ọ n'ime dunu senta dunu ebe a gosipụta ekenyere ka ọ bụrụ jeneral na-efesi ndị Enugu. Ọ na-atụ anyị na ọ na-aga mgbịrịgba ọ na-anyị mgbịrịgba n'ugwu na-aga dịka ajọ agwọ ịpụta ịnọchi ụzọ taa anyị nkịta a na-akọ m mgbịrịgba ọdụ nna nna m na-anya mgbịrịgba n'ugwu na-aga ifeame ka m na-eme ọ bụrụ arụsị niile ka na m apụcha. So anyị ga-abịakọ ọnụ fesi ndị ndị na ndị ikwu wewe ebe amarafa na nwoke na ife ọhụụ na ego anyị nwere ego ndị Abagana nwere ego nwere ihe karịa anyị unu arapụrụ n'ụlọ ibe ego ejiri apụta ahụ na enwere prọfit na ego pụta na-ewere ihe n'ọnwa anyị ego dị ọ igosi trọst na-enye inye were eme ife jụọ ọnụ jeneral Chiobi ife enyere ya o ji arụ ọrụ ego na-ekwu ka mmiri. Anyị nwere ego ọnụ ọrụ na executive egosi trust accountability na na-egenti ibe na-ekwu ndị mmụọ na-ekwu okwu mmadụ ada ekwu n'anya ndị executive ọkala mmụọ na-ekwu okwu mmadụ ada ekwu. Anyị nwere ego anyị gụrụ akwụkwọ anyị siri ike o nwere onye ga-anara anyị onye nchọba na Abagana anyị ebe nna anyị ga-fight ọ bụ na kọt fight ọ bụrụ etu ọzọ anyị ga-fight anyị ga-enwe sekuriti kara aka maka onye kara aka isi ike ka aka ndị mmadụ na-agba ọsọ rapa ma mara ya onye nwere ike ka a na-akpagharị ka a na-amụ ka a na-alụnye aka n'anya just ndị ọjọọ ndị Amerịka na-ekpe show of force abịa ma patrol their worship their jets efe their tanks roll just fafra n'ife inwe ma gbaa ọsọ pake na-ewere iri ime dị ka nwaanyị dị ime abịa kwagharịba ya aka nwere ị ga-akwagharị nwaanyị aka ife ọbụla na-eji eme ife anyị ga-enweta nwunye ma katapọtụ ma gwantị ma moto. Anyị nwere ndị mmadụ bụla anyị chara nwere makara anyị nwere ife kacha mkpa bụ ndị mmadụ. Anyị nwere ọkwa na-ewecheta m oge ngozi na asị na anyị na-eru mmadụ na adị eru anyị nwe mmadụ anyị nyefe ịkpọpụta ndị nwere obolo keba ndị nche onwere ọgụ anyị na-eme emezigo onye nọ rapụ ndị iti ebe na-achị ndị ezigbote mmadụ nọ na n'ụlọ nọ na be ndị na-eziri na-eme ọgụ anyị ga-abụ ofu anyị menwere ọbụla mọsọ ndị Abagana anyị bụ Chukwu tinyere anyị n'ime ebe anyị azanye okwu n'ụtụtụ anyị ga-nwanne na nwanne anyị na ndị nchi na ndị akụ anyị bụ ofu anyị abụrụ ịkọ anyị ga-akwado iko anyị ga-akwado ndị ezepụta ọnya na nkịta onye ọbụla ga-asọpụtara efu o nwere onye ga-achara anyị ọ bụ na-eme elekshọn ịbịa rụsịrị elekshọn nke ya agaghị finish up the program. Hallelujah. Teamwork. It is a very good teamwork. Where you get blue ball, I won't go. White pass, blue, where you pass, you get my ball. Oh, no, no, I like a chicken. Oh, when you're chicken, you're when you're chicken, you cover strike, when you go right, my defense. He gave a little, he made up a kind of a minute. Oh, whether you matter carry law, you matter carry accounting, you matter carry journalism, you matter any, but teamwork, you don't tell them what you gave for, with them in discrimination, who do you know when I'm back and they both more village by the Yokobe, more than what you put here. Oh, you're not getting that. Hallelujah. Hallelujah. Teamwork, work, look at roll up a team, you don't know, it's like I can see many. When you get someone, I don't have a can push so good in the American.
ọhụrụ kịta ka mmadụ ga-abịa were weta na mmadụ onye na-eje kọt ebe kawụpụta maka pati ije kọt ntinye aka m na ntinye ego m ọmemere nwere siba zienụ ka ozi na asị mfa wepụta ife dị na kọt maka ọ na ha ji ije na kọt famere nwere $1 million oge nwere daalụ Onowu Abaga ife ndị Igbo Abaga na-ekene ụlọ daalụ achọrọ m ikwu okwu on 3 committee. 1. The terms of reference on the land committee should include and then Abagana were boundary with 9 towns. The next meeting, again at these 9 towns. Whatever boundary, we don't know where our boundaries are. That will be part of their terms of reference. They need to identify it. Initiate discussion because we are lucky and we go and I can't have a boundary. When I say my 16, my 10, part of their terms of reference will be to identify these towns where the second one, I want to call on security committee and peace committee to start working immediately, because what might happen in 2 weeks in Abagana if they don't step in and they can call, and that will be their first point of war to reconcile everybody in Abagana, to make sure there's peace, to make sure that sacrifice did not take over Abagana, because a lot of reactions, so they can stop it. They can make peace, because that's what I'm asking them. Let them start working now before 13th, so that they can see if they can resolve the upcoming crisis. If we can find the best people in our office to work for Abagana, so be it. Even that Abagana job, I am one week I go with. Only be a man who will be I'm going to go out. I want as soon as another developer with the university and do the time of the venue. So I do say, we are in the Nevada, actually, Naka, Obato, Adobe, Blue, Candy, Abagana, Bush, one, Abagana, they will my money, and that's your house. Mana, we don't want to that piece has to begin from more. I want to carry it to the Well, so far so good. I think they are on the right direction, right track. Obviously, the various communities so set up has redefined the cost of this community. It is a serious paradigm shift, a very good platform to actualize so many dreams and so much dreams about this community. And I think it is a welcome development, and you can see the who is involved, the big, the small, the mighty. It is all about synergy, and that's what we're going to bring on board. My advice, one, is to be steadfast, be diligent, fearless, purposeful, and committed. For some time now, I come out for the meeting now, Abagana. Makana, if I want to body for Abagana, not a meeting now. Starting from the traditional Prime Minister Bono Abagana. Mandos on captains of industries, educationists, Honorable Nazulezu. Yes. I like to go twice away, then the later. I should go and use the Belanias. Mr. Bob and I am about to see Kakunu business in the Gulf. When you increase on your president, come president of president of now
Ochoko Wada Okuwasa. Before no one and Maya Gabalia, executive Fagabani, give a little more. I wish each other education, each other. Afa Chineke nwanyị, afa Anakwenze, ka eji awa oje. Afa nna nna anyị fa niile ka eji awa oje. Mụnwa na-akapụ afa Jizọs Kraịst nwanyị. Amen. Hallelujah. Hallelujah. Ije mụnụ ka mụ na ndị egwu Moses wee bịazi Amerịka. Ọ bụ onye na-akpọzi n'osimiri? Julius Montajo, President GM